ọkwa iwe ebe nọ nna lo arafọ na mma ogodo iwe anwa ya emie ka o bu tọkarịcha ya ka m na-emie mgbe nwaanyị anụlụ di n'ịmago n'ụdị dị nụlụ hey inwe ọ dị ka n'abalị like this ihu ụdị nke ndị oyibo na-akpọ night gown nke na-eyi m nke lụrụ ebe ihe nke spaghetti nga ahụ ka m mesi na-adọgharị ya nni sef jekwe m egwu o iwe a na-agwa gị ibe ọnya ụnụ ụmụ nwaanyị ibe m ya amụta ile nsi eme mma like ya anara m ekwe ka ụmụazị sala m abele di m ji eri nri ntie nri anara m ekwe ka bavujerie ọnya nụ ọ nara abịa arụ ọbịaba arụ ọnya eji m ejisi enyi ike nwekwe ebe o ji azụ eje ihe m na-eme karịkwara ọ nwere ike ịma na enwe ụmụ nwaanyị ndị ga-eme abata n'ụlọ di ha sị ha na ihe m chọrọ ka ị na-esiri m ofe ede nwaanyị a nwere ike isi di ya ihe osi ofe ede a na-eme ọ na-emekwana bifo mkpakọtacha ihe m ji esi na ọ naghị adịrị m nso isi so ana m esiri iwo dịka nne ọ na-alaiki. Nke abụọ dịka di na nwunye na-esi anọkọta ya mmekọta nwaanyị na nwoke ana m enyecha di m ana m enye di m ụdị nke ọ chọrọ nke mere ka ọ hapụ ịgba n'iro ana m arụta ya ọrụ ọfụma otu ọbụla o si chọ ya ana m arụta ya. Ihe m na-emeri ya asọ kpọbatara m asọ nwaanyị ihe m na-emeri ya ana m eleta ya na-enye ya nri na-asara ya akwa na-eme eleta ụmụazị na-eme ihe m kwesịrị ka m mee so mụ afụrụ ya nwa ihe ga-akpata ya nwa ijewe ga-alụwa nwaanyị ọzọ maka na ihe nwoke ji alụ nwaanyị ka na mbụ maka nwa ọ bụrụ na nwa ha mụtara ya mụta nwoke mụta nwaanyị a na-ebi n'udo so o nwere ihe m fụrụ ya nwa ga-eme wee ejije anụ nwaanyị ọzọ ọla ezinụlọ nwaanyị nyere nwoke aka nụ nwoke na-enyere nwaanyị aka na nwoke na-enyere nwaanyị aka nwaanyị na-enyekwere nwoke aka. Ihe a na-ajụ bụ ihe a nwoke chọrọ aga n'ezi ihe a na-eme nwoke ji achọrọ ụmụ nwaanyị itiri spaghetti na ndị otu a na-enye ya ọfụma nụ a na-enye ya ọfụma ọ bụrụ na ọ tara aza ka ọ na-afụ n'iro o ji na-agba n'iro a na-asụrụ ya tara aza ọ bụrụkwanụ n'elu bed mgbe ọla ọ kpara aka a na-enye ya sị mụ amatara ihe onye eme ya eji wee jee asaịdị jee na-eme nwaanyị n'iro. Ama m ihe ọ na-eme obi ụtọ ana m emeli enye like nri na-edebe ụlọ ọcha ife mma enye unu bụ recharge card ịkọpịta isi ndị enyi ịkpọzi ya enyi m nwoke na ịkọpịta gị n'ọgụ ụwa ọ bara n'aka ekwentị 1102 1487 0004 ịkọpị gị ihe akaụntụ nọmba m zemere ego na ị nwere biko ihe tinye n'ebe ọ bụ recharge card biko nwanne m ekene dị ego ji ebe a etiri m obere ego onye ọbụla ị wetara ọ dị mma Chukwu gọzie gị.